Ihe emere ebini na-ewe atụrụ iwe. Ken Saro-Wiwa bụ onye kpọrọ ndị iro ndị Igbo wee bata gosi ha opio etu ha ga-esi nweta ndị Igbo mgbe a na-anụ ọgụ. Onye anyị che na anyị na-ekwu, anyị amaghị na ọ kwụnyegoro ndị iro enwee bata wee gbuo ndị Igbo tọtọ. Ebe anyị che na anyị na-emeta ọfụma, amaghị na enwerugo onye gara agbapụ anyị ike mgbe a na-anụ ọgụ. Ọgụ eme nta eme imo, e wee mechaa enye ihe enyere ya iji wee tie ya aka n'obi. Ee, ị mere ọfụma, ị mere ọfụma. Mata na onye gburu nwanne ya, onye riri nwanne ya na kpuo n'obu ọnụ ya bụ nwa amadi. Mgbe e mechara Abacha gbuo ya, ndị Igbo so metara ya ebere. Anụrụ m na o mechara wee yọọ ndị Igbo sị ha biko, na ya ama ha na onua bụ ezigbote nwanne ha nwere, na kịta ka ya maara na ndị Igbo bụ ezigbote nwanne. Maka na mgbe ahụ ọ nọ, amachabeghị m ihe mgbe ahụ, eto abụbeghị m okenye mgbe ahụ, mana amaara m na mgbe ahụ ọ nọ na nga Abacha na-achọ igbu, na ndị Igbo so na ndị kwuru okwu sị tọpụrụ nwa amadi a na enweghị ihe o mere, ka ọ ga-abụ onye sisi hapụ ya ka ya soro rite ihe dị na be nne ya, asịsị kpụrụ ya gbuo ya. Bụ Saro-Wiwa riri nwanne ya wee mechaa chọpụta.